Many people ga-asị, "What do I mean by fathers have sinned?" Mpa m aka, mpa m agwọrọ ọgwụ. Good, mpa gị agwọrọ ọgwụ, mana I will open your eyes in another way. Your father may not be a native man, your mother may not be a native man, mana o nwere njọ ha metere. Njọ niile abụrụ ọgwụ ka a na-agwọta. Mmadụ serveụrụ your father, oru mgbe ọ ga-edu ya ụlọ, o bu ya ebubo gbabịa ka o duru ya ụlọ, and the boy ga-aga somewhere asụ nwa na-enwero nne, nwere nna, obe akwa si ọkwefuru ya. Nwoke a mere m na ụmụ ya niile amarụ ebe ha na-eje. Your fathers have sinned. You are paying the price. Ọ gwa ya, ọ gwara ọgwụ. That's why everybody have to be careful. Akọrọ mụ na akụkọ a woman mụrụ ụmụ nwaanyị nọ wee nwee housemaid. Housemaid wee shie nri, nri wee rụọ ọkụ, o wee bakwute ya na kitchen, wee tie ya, wee dọpụta ya pad n'ike, tinye n'ọnụ, o wee taba the pad. O sị ya taba ya. Oge ọ tacha the pad, o wee bụọ the woman na ụmụ ya ọnụ na onwero nwa gị ga-afụ period ma afọdụ ịtụ ime. Mother have sinned. The children are paying the price. Agwọrọ ọgwụ echere na ihe niile bụ arụsị. Ụmụazị a nọgidere, onwere onye nụrụ di, onwere onye mụrụ nwa na be di ya. Ọ bụrụ arụsị. One day there is a community versus a community na-anụ ọgụ. E wee nwee young people na-anụ ọgụ, sit down, e wee dugide ọgụ, e wee tụtụrụ one woman bịara ịkpata nkụ dị ime. A soldier, the man ndị na-anụ ọgụ wee gbuo the woman, si ya, "Madam, na community gị bụ our enemy, maka na anyị na-azọ anụ nwa ibu n'afọ ọsọ enemy na ndụ." The woman, ọ tinye mma n'afọ, kupụta nwa ya. Nwaanyị a na-ebreathe, ogbuo nwa ya n'iru ya before he killed the woman. And the woman say, "In your generation upon generation, sword will enter their womb, their stomach." Ụmụ ya niile na-amụ nwa bụ operation. Onye ọbụla na-amụ nwa bụ CS. Nke ahụ bụ Jerebe dibịa. They have sinned. They are no more. The children are paying for their sin. Ihe a bụrụ ọgwụ ka a gwọrọ. Ihe a m na-akọrọ gị, don't wait till your mother kọrọ gị ya, maka na o nwere ike nwaanyị ahụ ya na ya kọrọ ọnụ n'ahịa, o gochere ude ọ, mana ọ kwụrụ ya ụgwọ, mana because na ndị adụrọ n'ụlọ, obochie nwaanyị ahụ ọnụ, wee were ego ahụ wee jegoro ndị unu ncha wee rie ya. Anụ nwaanyị wee bụọ ọnụ ọkwa. Ụmụaka niile riri ndị a na ndị ga-akọgide ha n'ụwa ha. Fathers have sinned. They are no more. They are paying their sins. Ihe a bụrụ dibịa, ihe a ihe ekwute n'okwu, ihe abụọ na abụrụ abụọ. The children are paying for their sins. It's not about you, it's about the children after you. Ụmụ gị a ị ga-afụ nne nwanyị. My sister na call me eme n'ahịa Abakpa. Nwaanyị zụtara ahịa, zụọ ahịa with ego ndị meeting, ọsọ 400,000. Another woman bịa na shop ya, zuru the woman, zuru the money. Nwaanyị nara n'abalị, kubie nwa ọnụ. Onye zoro ego na ụmụ ya ga-adị safe? They can never be safe. Somebody gbakwute m one day wee sị m na ya mara ihe mere n'ụzọ ya niile, accident, ndụ ha niile accident, ụmụ ya accident, ya nwa accident. M wee bido ikpe ekpere. M wee sị ya, onwenugo mbọsị iji moto wee tituo onye ara? O wee chewe ya, wee cheta ya. And now ask him what happened. Ibujekwara onye ara hospital? Ọ sị m ke ka ya ga-esi bụrụ onye ara jewe ụlọ ọgwụ, ke ka ya ga-esi treat ya, ya mara ebe ya ga-ebido. Nsị, "What happened?" Ọ sị m na ya gbafere pụwara onwe ya. Nsị na ndị Igbo tụrụ ịnụ okwu, mbọsị igburu onye ara ka ị ga-ama na o nwere mmadụ. Nsị nke abụzi mmadụ, nke abụzi ndị mmụọ na-agba gị ụgwọ na ị ga-enwegide accident tiri ije setụrụ ọnya. They are saying we are no more. We are children are paying for their sins. I'm telling you, I lie not. O nwere ihe mmadụ metere ma ị kwụrụ ụgwọ ya, ụmụ gị ga-akwụ ụgwọ ya. Akwụkwọ nsọ kwuru ya. Onye nwabere onye ọbụla dị ndụ, jisi ike kwụwa aka gị ọtọ, na ọ bụgodị na ọ bụrụ maka gị nwa, ka ụmụ gị ghara ịkwụrụ ụgwọ ihe ha na-amarụ. Eche m family liberation Sunday. Mgbe m gbasara ebe a rute na the family, wee bido buwa amụma. Ịma ihe na-atụ m egwu? Ihe na-atụ m egwu, ọ na-abụ mbugide amụma ndo onwe m na ọkwa anyị nwa bụ ndị amụma ka nke ha ga-aka njọ. Thus says the Lord, ndị eluigwe na-edere anyị ya. That day nke ahụ i buru, ị na-adịrọ sure, ichegoro esemokwu na family, Chukwu na-akwaro gị. I kwuru to have a name and the family nwe ọgba aghara. You have seen.